Dịka otu n'ime agadaga amụmụ ise nke ọchịchị gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo ji eweta mmepe steeti a bụ iji wee kepụta ezigbote gburugburu dị mma ebe a ga-echekwaba ndụ nakwa akụnụba ndị mmadụ ma gbaa mbọ fụ na a na-eme ihe n'iwu na usoro n'ahịa dịgasị iche iche gburugburu steeti a kpatara eji wee na-etinye onyonyo CCTV kamera n'ahịa niile dị na Anambra steeti. Ya bụ itinye onyonyo CCTV kamera bụ nke malitegoro na ebe a na-ele akụkụ ahụ ụgbọala ọfụ na Mkpọ. Amara Okoye gara wee wetara anyị akụkọ gbasara nke ahụ. Ọ na-agwa ndị ABS okwu. Onye injinia ji ya bụ ọlụ bụ Chukwudozie Bob Francis kwuru na mwube ya bụ ihe onyonyo bụ iji nye aka nyochaa ma benata ụmụ ihe ọdachi a na-enwe n'okirikiri ahịa dị na Anambra steeti. Ọ kọwapụtara na ya bụ mwube ebidoro n'ahịa New Pass ga-agazu ahịa niile dị na steeti. Injinia Bob Francis kwuru na ya bụ mwube ihe onyonyo agaghị egbu oge wee kwuo na ha ebidogo igwu ana ebe ha ga-adọnye igwe ihe onyonyo ahụ. O kwere nkwa na ya bụ ọrụ agaghị anọkarị otu ọnwa. N'okwu nke ya, onye isi ahịa na ya bụ New Auto Pass Mkpọ Chief Stephen Obiora toro mbọ gọvanọ Chukwuma Soludo na-agba iweta ezi nchekwa n'ime ahịa na steeti wee kene ya na atụmatụ ndị ọ tụpụtara. Chief Obiora gara n'ilu wee kenekwa Chief Evaristus Ụba ya na onye isi Asmata Humphrey Anụna na mbọ ha gbara ịhụ na ya bụ ihe onyonyo ruru ha aka. Ya bụ onye isi ahịa gakwara n'ihu wee kwe ndị otu ihe onyonyo a nkwa na ọ ga-enye ha nkwado niile ha chọrọ ma nekọta ya bụ akụrụngwa onyonyo nke ọma site n'ahịa Auto New Pass Mkpọ. Amara Okoye maka akụkọ ụwa ABS.